na a na-eti nwunye ife ịghọtago. So wee tigide ya ife o wee resọtụọ dat na ndị befa bịara wee kụọ ya ife kụsịa anya ife fa wee kpebe kpesie ya wee jee ka a kpọrọ nwunye ya maka na nwunye ya nara mgbe a kụrụ ya ife nke ikpeazụ wee luo ndị befa wee sị na a ga-asaịn undertaking na ya ma ntizi nwunye ife ọzọ bifo ha wee kpọnye nwunye ọ sị ihe nke a gbasasị anya na ya marọ ka ife nke dị adụ na ya decide go na ya ma ntizi nwunye ife mana isi anya saịn undertaking na ya ma ntizi nwunye ife bụ ife gwụlia ike na ya marọ ka ya si feel about this because na ya da ama ume eti nwaanyị ife o akwa ịghọtago. Ya wee sị ka ya gbara ife ndị mmadụ nọ biko sorry ọ bụrụ gị ị ga-asaịn undertaking ka ị wee nwee ike nụbakwa nwunye gị o ka ị ga-asị mba ọ bụrụ na fa chọrọ nwaanyị ajebela onwe ka ijebela onwe gị o na ife aja aja ajụjụ maka na ya na-ewe iwe ọkụ mgbe ụfọdụ and na ya chọrọ ịma ihe undertaking ga-enye ma ọ bụ and na ya chọrọ ịma ihe a ga-eme ma ọ bụrụ na ya mee mistake gbanye ọla. I'm very sorry but I can't help it. Chineke mekwalụ m ebele. Chineke ya gbara ma mgbachala ọla usoro ntị ife ghọtago na ihe eji ekwu ihe abụ na ya na-ewekwa iwe ọkụ mana e decide go ya ma ntizi nwunye ife o akwa ịghọtago mana inside is undertaking wee ka si feel about it ya wee sị ka amalụ ma o nwoke onye side alụ ndị ọ ga undertaking o ma onye saịn ya ka onye sị ha mba na ya chọrọ ya hapụ nwunye ya bafu mgbe ọ nọlụ 2-3 years na ọ nwere ike ichighete wichi ife ndị mmadụ na-agwa ya akwa ịghọtago ụfọdụ na-asị ya saịn undertaking mana o nwee ka ọ dị isi nwoke saịn undertaking ka ọ wee nụba nwunye so nwanne m kedu ife ilu ọ bụrụ gị ga saịn undertaking ka ị ga-asị ha mba adọbụ sọrị na nna achị ọchị mana ife onye chọkọfụ ọ bụrụ na ị kụọ nwunye gị ife ọbụla ịfọrọ ewelụ ha ga-akpọchi gị ụmụnne ya ga-echigata azụ kụọ gị dugaduga na ịda apụ ala gwa m ife ị na-akụlụ nwaanyị ife ị na-ewe iwe ọkụ control yourself na ọ bụrụ sọsọ gị gwa nwelu tempa na-akọ ya edi ọnya saịn undertaking ka ọnya saịn na ọ bụrụ gị ga-asaịn I am very sorry na nna achị ọchị but I can't help it. I'm very very sorry about it. Chineke ndabụ ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.